isi wo we na today. You just wuri ko we ga wuri ko. Inwe lock na na me today mo we am ga igba gi film bo he ni na na eme. Ibi na eme ka aga nwoke na agwo ofe. Nwekwe di coordination. Ile na ko na nguf. Nwekwe coordination. Na mpuru na esa na akpọ bastard ọ kakwara m mma ahụ. Dani na ebe m na asa onye nwere nna mana enwe m nna. Na mpuru na esa na asa bastard kakwa m mma ahụ. Ka ngwakwa go. This thing. As in, I want to now walk, Papa. You know, I want to see my business. Oh, man, who walk? More Come on the church, I don't got my microphones. I'll go cook it. I'll make you go canine. Huh? Chilekwa, I got a gun. I'll make him a run and I'll walk with him. Oh, some but you know some na ebe onwe na akure egwu anya na agba ịdịkwa foko ịdị foko kwa maka my pops nga mmemme you feel my like kwa o hey kotem shele no elecha na manya ịbịa sabago ka o itufu oge because mu iwu dị mkpa ọma ha ka m nwere preach m ga wo pem ndị ụda m goziri m na gị na aba na ekwu ụka ele ihe m na gị ga ekwu ugbu iwu ajọ ga ewu nwa onye ka ị ga-ata aka wụ nna gị because ide eme ka m ije eme ka mam ma gị ma nne gị ma nwunye gị nwaanyị nye na agụ m otu estotu akpa gana mosgote gbanye unu n'ime gaa n'otu river Jordan ma ọ bụ river Camel ma ọ bụ gaba Njaba tego na Njaba otu ebupụrụ m na rash ọkịja unu lasha hazi n'ime mmiri bụ n'isi bikos unu adịghị eme ka mmadụ ashem ga-eme nne m go isi gịnị isi na ashem ga-emegbugo m I didn't pray to call you my father. I said, I didn't pray to call you my father. I'm not going to master and my father. Imabe. Now, only I will begin my father. Mba, I said, Maka will you look at more also? You can do what I have. Kitchen Tana. In letting out one day wobbling one day, maybe you hear the task man when I care in our coya. I have a family got to cut in our folk up. You know, so give me a good milk and do the one way again, maybe. If my waggy, young one may again, that waggy, no more, do para. After you and me. So I suppose take my responsibility. Ya may again, Dolly, So look at Chapalamo. Mandianezze, let's see. Biko. No, sorry. Don't. Oga, biko. Biko, we am chemo nwa. Biko. Oga, biko. Oga. Sorry. Ochore mu nwa. Elesa do no. Hospital neba. Ulo ogwu no na se. Ke no n'ime ori ekwe. Ebe akụ no ga. Oga biko. Mayo me mere ndo just chere kam discharge passengers. Ndo. Ichi mu eba. Biko, ụmụnna, unu eweliwe. Nwaanyị anọ na labor. Ịnụkwa ka anyị zọpụtagodo ndụ kunu nwere ike chọzi ụzọ ga rụkọrọ ebe unu kacha. O biko, unu eweliwe Chineke ga-agọziri m ọnụ. Nna m gwa. O biko, eweliwe.
ịnọ Ọ maka nwaanyị a dị ime. ọ maka na enwere gị na-ekwado maka ma ọkwa ego ka m dị gị ụta m ya hụrụ ego n'ụwa ọ dị mma ngwa jisi na ike unu ga-ahụ ụbọchị ọgwa chije n'abalị na-abọ m sham ole ekwe na akọ unu ga-akwasị m ahụ adị m ara ahụ ekuli ọ sham oke sham ụzọ ole sọrọ nwayọ ndo isi ike o obere oge na-aga enwere onwe gị nwa gị pụta ugbu a gị na-aṅụrị nwayọ gbata igote ụkwụ dị nwayọ gịta ụkwụ gbata ngwa ndo sorry ọ ga ka anyị na-aga a ga-emechi ụzọ maka unu nwere ike dapụ ngwanụ sorry ndonu akpa gị tii ya n'azụ ihe akụwacha tii gị ọ nọkwala sorry ọ ga ka anyị gawa na-agawanụ biko gwanụ ndonu sorry kwa ka ga-enye ya aka ọ ga nke ọbụla na-emerụ ka emewe ka anyị gawa biko nụ ọ ga biko ka anyị gawa Chineke ụmụ nwaanyị ọ zara onye mkpọrọ enyi ọma m o bulu ụzọ wee nye n'ụmụ nsị ịmakwa egwu m ụwa tugbuole m Amambianeze etu aka ilu si ada na ntị abụghị otu o si atọ n'ọnụ onye ọbụla dị na na-ekwu ekwu okwu ka moto adịkwa sta elu ụwa ọgọ gịnị kwanụ steeti ya wụtọ na-eme moto ọwa agbanyụ ha anya ọ na-ara ha amalite ọ ga ka anyị pụwa na-apụwa biko nunu mmiri akwụla apụ na akịtụ mmiri gbaga na-egwu aha anya ọtọ na ọwa gba aṅụ mmiri ọ ga ka anyị gawanụ biko nụ ndo mụrụ enwe na Chineke mma ọ gaala biko ka anyị gawa ọka One. Amadi, you have taken me to another world. It's been a long time. I had this stuff, man. Nango. Mbata. Ai. Come in there, Papalistic. Papalistic palliative. Papa. Popsi. Apana. Ya. Agrega. Ele hidre babi. Kedi hono bele babi mo nasaba ha. I from motor there AMANDIANEZE outside and I from Bogida. I said no Monday to invite to let the motor. I said I am here na I bata inside say in case all that car bo. Ka ihe hebu what I go. Na baba wani kwani ize he na yes na. I chere on da na mafaka ifu. I say ka eba check o na aru na. Obo aru na. Akụ nna m wa akụ so m se ya ka mmanụ m eburugo moto m. Akụgone. Gallant security men, gallant vigilante men, gallant in fact. Unu wo ebubado. Wa. Ona mechagone lawana. Na ori ya ha do. Ori ya woni wan bona. Ọrụ ya rụrụ ga we venye na ya wan bo kama. Ịkọrọ ugbo ka igwuru adị. Na baba ya ndakudo. Chere agbachi nkịtị na ga wine na ihe na chịkọta. Nya agbachi nkịtị na ga wine na wine para se baraka na ba. Na go one for road na. Wan bo we with one kanda. Akụ we kanda why? Mara keti nwere kanda. Kanda ne. Ọrụ ofu fa ya ta ya dị nito dị too much. I nwere nkwobi. Nkwobi dị. We go mpago. Na ya nkwobi.
Big away. Oh, my Oh, friend. yeah, I do my kanda. Am I here, kanda? No. I don't mean my time. Am I here, kanda? Well, I'm going to man for Kanda. No, I don't want to hear your voice. I'm with you. Only kanda knock here. Not to get some Makanda, me out Kanda no. Okay, you kanda. Now, judge your kanda. No, was it a kanda way or like kanda sis? Oh, Kanda no, what do Kanda? Papa, by their fruit we shall know them. Only a folk and dog, a mac and dumb for Kanda, Mamma Kanda. I go to Kanda and I die. Shouldn't got shouldn't got Of course, I was. My son, if I have to get the flat. Oh, while I was in Pop, get out. oh, my cat, I get the flat. Oh, I was in like I want to type Mutagis. Wow. That boy is actually a son. They are doing a boy. That's why it's there, Mo. I can not suspect my mom. Wow. Nick, I got judge you. Other woman, why not to be mistaken? Monster, Morgana lays and buddy were for all one, such a good name. We are Magan, Gaga Horenwe. Throw me any energy boom. Well, I come over you, Macachine criminal and Abu. Morocco's away one night, so one name. Jemma, what is you? That's the kind of thing I'm facing in my house. Let can't Rona. Oh, we're gonna knock at that Joe, my juju. Jacob, it is sure no one brand cage a mop on the old year. No wonder how bored you know. I see the bed that have the same feather. Go to the jar if we are nine. The same pigeon. Pigeon now, but she pigeon, na pigeon no more oti pigeon. I bought pigeon. What work away, Berima? Oh, wait, they are not road that I had the mama. A warrior. I can deliver one. Come cut to my camo or call that boy. On the name is out. Put in Sabula. Then there's also more the other. What will you idea? No, any if I go there, I would come back to sleep. What do you have nowadays? Harija, this is our mind, the mind. Step boy at down. My forward turn out. When I need to allot in a can be I can see that you want to cripple me. I will refuse to be crippled, man. I refuse to be crippled. I gotta check a little. You know what I'm talking about? You. All right, bro. I got you back. I got you back, right? All right. Yeah, baby. Yeah. No, baby. Mama, no, baby. You got to break it up. You got to rock me, baby. You got me off me, baby. You got me. Yo, baby. Come on, baby. Come on. My beautiful baby. How you doing, sweet? Let's go inside, baby. Let's go inside. Oh, I'm not let me because half of you know yesterday got my mom. Half my capico. I want to get my name booking. I'm from Biko. Kaibani me. I just give massage. What? What the kind of cement? 9 inches cement. What the kind of done? I'm tired. The thing is heavy. Because just massaging. That's what I want, baby. Please. Biko, just massaging. Come we show bedo you bolota. O when
Him no ipugi no version ona alota ahori nem na take mbe tupu game for aka no kwata ero market you know I be asim dem I look him na massage because Africa market. That's where he got it wrong. That's where he got it wrong. I've made plans for my friends in America to bring down my goods here. Dig him non America. I was home I'm going to import. I get bullet tram everything I have mangaji. Ma hine jabuishi. They'll bring it down, then they hang a gun on my account, finish up the whole account, and send it direct to me. They're all coming in your names. Imagine I made the import. You know what I'm talking about. So, get made the import. Those containers, everything inside here belongs to you, man. Let me tell you the truth. That boy called Ona, or what you call him, that boy might not last. Hey! Therefor! You said it? Umureke, ya umosi so. Mamuramu! Ni loto jina baba. Yeah! You're so quick. Back to sender. Are you speeding on me? Yeah! What a boy also. Chineke kwele ihe ọjọọ. Mamuru ka eso ga ha last. Hey! Onye mere gị ihe nka? No. Look, darling, you misunderstood me. Just get me right. What I'm talking about. Kambo mozone. Ona ni Ronaldo gabo wage. Kaine ma yemike mota nwoku mo nwanyị. Ka bụrụ ụmụnne. He needs sisters, he needs brothers, that's what I'm talking about. You are not making people. You know what I'm talking about? Oh, baby. I mean, look at that kid there. Yes, baby. Hey, open the water. What can we say? No, Mamma. Maka Ronai Moon. Not the man. This is the right time, baby. Big it. But that's no more when you're able to. Okay. Look. Oh, my gosh, she named me no. Oh, name me Roto. Oh, come on, baby. Come on. Come this way. Oh, check. Oh. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.